Igbo bibe ekele m n'usiko onye Chibike ya zere. Ọ bụ nwanne m nwoke ADS Opinion TV. Abịala m inye uche nke m. Kemgbe otu izu ụka ma ọ bụ karịa, ọ na-asụrụ shiri dem na-akwụ na-asụ n'efere mba ụwa na nwa amadi na-ahụ ihu ya n'ebe a, na o diri onwe ya na ndụ wee mechakwa wee pụtakwa. Ọ ga-aga masị na o buliri n'ọnwụ n'ihi na ọnwụ ha anwụ tupu ya si eli onwe ya na ndụ. Ka m were godi ya si na ihe ọ na-ekwu na ọ bụ eziokwu. Ka m were godi ya na ọ bụ eziokwu. Ebekwa m onwe m enyokwele m yawa ihe wee hụta na enwere egwuruka egwu jiri manji. The more you look, the less you see. Nọ na yawa ihe. Mana aga m atụ onye shinụra tete ụta si na eji ofu aka kwatu ụlọ, na eji ofu aka kwatu ụlọ elu na nrọ. Aga m eshiri agọ n'ihi na ọwụma ya soro yawa nrọ. Kama ihe m ji bịa n'ụbọchị taa bụ ajụjụ ka m bịara ịjụ. N'ihi na mgbe anyị n'ụlọ akwụkwọ nke sekọndịrị, o nwe ihe a na-ekuziri mgbe a na-ekuziri ihe gbasatara ndụ ijiji, ọchịcha, ụkpara na ihe ndị ọzọ a na-akpọ economic importance. So ka m sugodi ya n'olu oyibo, my brother, this art of burying yourself alive and reappear, what is the economic importance to this when in the Igbo land? What significant value of what you just did to ndị Igbo? Kedu uru ihe wa ihe mere? Kedu uru ọ ga-abara maọbụ na ọ ga-abara ndị Igbo? Kedu uru ọ bakwara ndị Igbo? Kedu uru ọ ga-abara ndị Igbo? Kedụkwa uru ọ bara ndị Igbo? N'ihi na anyị ahụ n'ọtụtụ oge ndị dibịa n'ala Igbo pụta jirizi efere mba ụwa nke bụ Facebook na-eme onwe ha akaji n'ebe dị iche iche. Ịma ofu ihe ka anyị unu na-ade echefu. Akwụkwọ nsọ mee ka anyị mara na Ịsọ bụ ọpara nne Jekọb jiri akpịrị ji mmanụ n'ihi na agụrụ ji ya sị Jekọb nwanne onye ya ji ka erie. Jekọb sị ọnwụ na ọ chọrọ ka onye ya ji na opu ụzọ kwuye nkwa na ya were isi ọpara. Ya sị ọpara ejikọ na ọpara eme gị na ọ gwara na ọpara nyegoro enye ka erigo dị ndụ ma ya fụkwara ya ọpara. O richaa anyị oge ikpeta maazị na o jiri anya mmiri chọọ ya ọpara ma ọ chọta nwuli ya ọzọ. Ya bụrụ ka bụrụ ilulu. Ihe niile unu na-eme n'efere mba ụwa na unu na-egosipụta onwe unu na unu bụ dibịa, anya ya na ndo, akwa ọkọ tiri akị, jee si ha baa kpọchiwa ha nga ha wụ Jeff Eze Obi, kpọchiwa ha niile nga ha gbasa ha wụ ndị dibịa n'ala Igbo. Atụmanụ ihe shi mbara Anambra ahụ mgbe na ochi na Anambra wee fepụ wee lazie Enugu, na ọ bụzi Enugu ebe a na-agbazikọ ugbu a. Okongwo dibịa ahụ bụ ndị ọgbọsọ ahịa ndị dibịa. Mana ajụsị ihe nwa ihe unu mere maọbụ ihe nwa ihe unu na-eme, kedu uru ọ na-abara ndị Igbo? Unu na-elegodo ndị ọzọ anya apụta na-asị na akpara ya asị. Ọ bụrụ na akpara ya asị, kama anyị na-eme ihe mefeghị oke. We abuse every opportunity given to us and we appear to be so lousy, so rude, so arrogant, so egocentric. Ndị Igbo dị so arrogant, so pompous in some of our doings. Ihe mete ji na-emekpa ya anya n'ala Nigeria bụ anyị pụta isi ndị Igbo we are nation builders, ndị Igbo we are nation developers. Anyị la Lagos anyị developo, anyị Lagos House anyị developo, anyị la ebe ka anyị developo, mana mgbala ya ghere ọnụ anyị na-aza odogwu na mba ma wozu efulefu wuo koko obobo wee oteleji n'obodo ka anyị. Ndị Yoruba nwere ndị wakpụka dibịa na-agba ọgwụ, mana ị na-apụta gị hụ ha na efere mbụ, ị na-ahụta ka ha na-emeta ụzụ. Ndị Hausa nwere ha, ọtụtụ mba dị iche iche nwere ha, mana abịazi n'ala Igbo onye ọbụla na-agba na social media, thereby exposing your weaknesses here and there. Now isla na ishi na ili wepụta, you just expose another weaker side of you. Gị pụta dịkwa so egocentric, gị na-asị na ime here to please anybody you may, and you are not on social media. Nke mere eme have taken you out, have brought you out na social media. In on social media now.
Give them where they got this in. They got born on the that again. Who are you? Who born you? Who goes you? Where are you coming from? Can make you know that all this is name has no any value on an add to Igbos. It has no any meaning. Rather, on they may expose the weaker side of Igbo here and there. In case someone here who blog erunechi, amana hilek harasi haundi ndu deep na Igbo and when hachi. No way hachi. That is why oga mbobula si Yesu. Gepụta si ikpo ofo akụrụ gị kụpịa ya ka ihe ma gị na ọfọ gị ha n'ala n'ihi na ama na ihe nli unu na-emewe egwuruka egwu. Enwe otu nwa amadi kwuru okwu si gepụta gị si na ịtọrọ onye nke na-arụchi erochi gị si gbaghala ya arụchi ọ na-agbaghazi agbagha ka m jụọ ọnụ arụchi ọ na-ada agbaghazi mmadụ n'ihi ala onye nke na-arụchi ayala jee pak ayala onye nke ọzọ irechasị na agbaghala. But this is just coming point. So please, onwe onye na-ahụ video na onwe na-ahụ ihe onyonyo a tụsa ihe onyonyo a jụgoro m ajụsị kee the value of all these things na-adị apụta na-egosi n'efere mba ụwa kee the value of it ka uru na-abara ndị Igbo. Achọrọ m ka anyị na-eyuzi Maazị Nnamdi Okwu Kanu as a case study iji test your power by bring it out ịkpọpụta n'ụlọ nga. Enough is enough of this nonsense. Isi ọ bụ na isi na ị nwere ike were ya kpọpụtara Maazị Nnamdi Okwu n'ụlọ nga. That is nonsense. That is nonsense of saying that. Rather, ọ bụ na isi nwere ike na ị nwere ike na o nwere ihe echi. Enwe ndị isi mgbala na-abataji here and there. Why can't you use that power to do something? Ọ bụ na isi nwere ike, can't you initiate that your power? Ya gwa something meaningful. Ị ga-eji emepụtara ndị obodo that will be economic importance or economic added value to ndị Igbo. Dịka ụfọdụ na-ekwusịrị na ndị ọcha jiri arụsha na ihe ndị ọzọ arụ nke ọzọ ike a niile so unu ji na-eme ihe ndị a niile. Can't you invoke those your gods? Ajụọ ha ajụjụ si ka ihe nwere ike iji ike a n'ime unu arụpụta n'ala Igbo. Ka ihe nwere ike iji ike ndị a niile n'ime unu arụpụta n'obodo anyị. Ọ bụ na ndị ọcha yere mmụọ ka ha ji ya na-arụpụta ihe, why can't you allow your own mmụọ? Jụọ ya ajụjụ si otu egbe enu na iruole iwu CEO of a particular company of a particular brand ka ihe nwere ike iji arụpụta. But mgbe ọbụla unu pụta unu na-ayịgharị ọnụ unu na-achịchagharị ọnụ na social media emekari unnecessary noise, exposing yourself that you people are worth nothing before the world. Ofu mkpụrụ okwu ezuole na onye maara ihe. Ofu mkpụrụ okwu ezuole onye maara ihe. Ask that your gods, chi ya hesi na obuchi, ogodi okosia, what can you give me that will benefit the world, that will benefit the Igbo land, that will benefit other people to come patronizing Igbo land and not okite and not abracadabra. The more you look, the less you see. Only cast no with a minute one hanky. That is just bullshit. And then I'm a here, Jamia. Because you want one, my dear, you may have got to go. You may have got to go. The only thing Jimmy Henda now, key trend, that's number one. The no moon can come room, agenda, cash secondary school on Hashiga, Chamina, Mirana, Kahabra Sebias and I see in Yahoo, Ikeja Petabot, Ikeja Koso. That's the only thing you people can do. You cannot yell at Joya just say, nah, I've been serving you for these years. I've served you for 20 years, for 30 years, for 40 years. What can I produce out of you? You may hear that I am just no one was something you can do. And not all this cheap something. Nihina, Ebi Sheripoga here, I'm Ebi Sheripoga. Ebi Sheripoga here, the very obvious. But you choose to cover up these areas in the name of not your temper at the hand also. I'm gonna stop all this nonsense, Joe. I beg. Ndigba, I carry Allah in na this ogo name operate. Umunai out there not try use the IQ to develop something. Una no spiritually. Can't you work on spiritual area and get out and get something in physical?
abịa gị ọnwụ na ihe onyonyo a ruteghị aka, biko mere nwanne gị nwoke ebere tụsara m ihe onyonyo a, tụsa ihe onyonyo a. Udo dịrị unu.